We believe that Jesus died and rose again, and that it will be the same for those who have died in Jesus. At the front of our former governor, His Excellency. Pride is one of the felt that life is just all about how I have lived my own. God made us to be one. There are just. In all honesty, has been there, like a father, like been there, like a father, like a brother, like a friend, to prepare for that hour. The hour that you have shared together as friends, the hour that you have shared together as brothers, the hour that you have shared together as also husband or anything. What has he left for you? It's not. So my dear brothers and sisters, we are gathered here tonight to pray, asking God for His intervention upon the journey of life as I started, the journey to eternal life. And also to pray for ourselves in a time of length like this, that the word of God wants us to admonish ourselves and tell ourselves to seek for what is good, for what is righteous, and live a better. When you actually go see the level one of, when you actually go see the type of, maybe the class, or on it's not easy, but it's not easy. But we continue to tell ourselves, let us bear the loss, and to continue to prepare ourselves for the day that God will also call us. Nnaemeka is God. He doesn't end with life. One day, all of us will also follow suit. What can we say that we have learned tonight in terms of joy, reconciliation, forgiveness, and continue to live in harmony and understand the essence of living, that life is just a journey that may not even last. When you count 1,000, 100 years is still a number. When you count of millions, and anyone who has reached that age will never tell you that he's happy, even with that age. We can only be happier when the age of consciousness now is with us. A time we have to take a decision and live a better life that is more joyful and pleasing to God, and asking God to intervene in the journey that we are wallowing in this veil of sin. All na Agbudu Monebulu. He is the one of the one. When I work a party of Basibule, or be the war or the war Uduranya, when you put a Uduranya, Uduranya will be the long. I know he was to sick for a short period of time. And if everybody tried for him, we prayed for him, everybody rallied and asked God for more life. But if it pleases God that he must take him today, it is the will of God. And that will of God is for a purpose. For us to know that no one owns this life. No matter the amount of security that follows you, when the hour comes, it becomes an hour of testimony. Either testimony to tell God, I have really tried, and He will do a best for you. It may also be an hour of judgment where you cannot be able to answer for all that you have done.
So this time, I'm using Bagada for Korea, I was there about Chibogo. Memu Kaburo Yedema. Memu Kaburo Yedema. No matter whatever you're doing, ask God to help you. Everybody needs a renewal. Everybody needs God's intervention. Everybody needs that consciousness in himself. Ka anyị were n'okwukwe na ntasi obi gbakọọ Chineke nna anyị pụrụ ime ihe niile, onye kpọlitere nwa ya bụ Jesu Kristi n'ọnwụ maka ezumike na ekpọlitere nwa Jesu Kristi maka nzọpụta nke ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ọnụ ụzọ nke eluigwe, Ka anyị kpee n'ekpere maka nwanne anyị, nna anyị, di anyị na onye otu anyị bụ Christopher Nnaemeka Eze, onye hapụrụ ụwa nke a. Ka Chineke mee ka onye sonye ezi ugbu a keta oke n'alaeze eluigwe. Ka nwanna anyị bata biko Chukwu biko ka anyị ga-ekpere maka ezumike mkpụrụ obi ndị ezinụlọ anyị, ndị ikwu na ibe anyị, na ndị megoro anyị ọgọgọ ndị hapụrụ ụwa nke a. Ka Chineke kwụọ ha ụgwọ ezi ọrụ ha. Ka nwanne anyị bata biko anyị na-arịọ gị Chukwu biko ka ikpe ekpere maka ndị niile ji nchekwube nke mbilite n'ọnwụ na-arahụ ụra nke ọnwụ, ka ọ kpọbata ha n'ihe nke eze ahụ dị ebighị ebi, ebe ha ga-enwe aṅụrị eberede n'ihu nke gị ha. Ka Kristo bata biko ka anyị kpee ekpere maka ezinụlọ na ikwu na ibe na ụmụnne ndị enyi Nnaemeka Eze, ka ha nweta nkasi obi na aṅụrị na okwukwe nke gị nwe na ndị kwere, ma na ọ ga-enwe mbilite n'ọnwụ onye ọbụla bụ onye kwere na ya hapụrụ ụwa nke a. Ka Kristo bata biko ka ikpe ekpere maka anyị niile bụ ndị ji okwukwe gbakọọ ebe a n'anyasị a. Bata biko ọnụ ụzọ eluigwe, anyị na-arịọ gị ọnụ ụzọ ebumnobi ndị anyị dị iche iche ndụ maka ya wee guzoro n'anyasị ọnụnwa isi nwanne anyị nwoke, n'isi ezinụlọ ya, n'isi ụmụaka ya, n'isi ndị enyi na ndị ikwu na ibe. Ihe a na-arịọ esewu Chineke jike niile ka o merie. Anyị na-eburu ahụ site n'ike ekele mba ụwa. We make our prayers through Christ our Lord.
anyị na-asị ka mkpụrụ obi Chief Nnaemeka Eze zuru ike na ndụ ọkwa. Iwelu Nnaemeka anyị na-eji ego maka nzọpụta usoro Nnaemeka Eze ka Kristi were obi ebere kpere nna anyị na nna anyị ikpe maka na o kwere na Kristi ga-eji elu were nzọpụta anyị mana amaghị nke a sị na Kristi ga-ere na anyị. Onye nwe anyị nọ ya ụlọ site n'obi elu Kwesịrị ezi ọ dịrị anyị na nzọpụta anyị na anyị ga-ege ekele oge ya na ebe n'obi onye mmadụ nsọ Chineke jikere elu ọsọ ụwa site na kuziwe n'anyị ọ bụrụ ya ka ntụrụ mmiri n'ọdụ ngọzi kwụcha ọkụ n'ebe anyị nọ ka ndị na-aga ọrụ gị site nka nkasi jika nkwa ndụ ahụ ndị n'ụwa ọzọ maka ndị kwere na gị osebe ụwa ndụ anaghị wee gwụcha mgbanwe ka a na-abụghị ya mgbe ọnọdụ nke a izu a na-akpọta n'ụlọ ọzọ ebido n'eluigwe n'ihi nke a anyị na-eso igwe nwaanyị na-eke eluigwe na-efe eze n'oge niile n'udo na-asị
Brisi Adman Somona, Emerana Pido in the Tupac, Heaven Waran and home about when you are in this city. In book where Kiana on Kong, where I shall. On the English Killer, now why you want having Julia. I want to live in paradise, oh, save my soul. I want to live in paradise, Lord, save my soul. Oh, my Jesus, when you come to collect your people, remember me, oh Lord. Remember me, oh Lord, when you come to collect your people. Remember me, oh Lord, my God. Eternal, I want to live in eternal. Lord, save my soul. I want to live in eternal. Lord, save my soul. Wherever you come, the glory, I feel God something to come from the water. Maybe if you need to be around to do something. I do not know. I need to put it on my back. When I get to the town, then I'm on. Then I put by Francis, the Bishop of Services, Nnaemeka Eze, so that all the good Christians only school are for the people. Every people are one game for you for them. Then I want to go to chetakwazi ụmụnne anyị ndị ji nchekwube nke mbelite na ọnwụrụ ahụ ụra were ebere kpọbatara na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe anyị arịọ ka imere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu nakwa Josef dị ngọzi bụ di ya ndị apọstọl dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa tụrụ pụta ekpe ndụ ebighị ka anyị sorokwa na nrịrịta obi na-edozi ebube site na Jesu Kristo. Ya bụ Kristi n'usoro na ya nakwa n'ime ya ịdịkwa n'otu nke mmụọ nsọ ka nsọpụ n'otu na-esi aza gị Chukwu nna Chukwu niile dị n'ụwa ụwa niile. Ebe ya were anyị nwe anyị nye ndụ na ebe ndị eji ukwu nke Chineke nwere zụọ ka were na nkamụ ojite
resurrection, I am the light. I am the resurrection, I am the light. You know what? We each have been done. How we serve in that and we reach our appreciation.
ụzọ eluigwe esoro mara ụzọ mee isi nwanne anyị nwoke bụ Kristofa na mewo ọnụ ụzọ eluigwe n'aha Jizọs Kraịst ọ bụ ya ka anyị wee gbakọrọ ọnụ n'anyasị a wee ji ya bụ ekpere wee malite njem nke nwanne anyị nwoke ebe anyị na-ayọ Jesu ka o meghere ya ọnụ ụzọ nke eluigwe. Achọrọ m iji ohere ọnụ n'aha ndị parish anyị St. Alfred Parish wee kelee ndị na-ebu ndị gbakọtara ebe a n'anyasị a. Amụrụ na anyị ka nwere okwukwe mana anyị ka anyị wee nọchara ebe a n'ụwa ọ na-egosi m eziokwu na anyị nwere okwukwe na ọnwụ bụ mmiri nke mkpụrụ obi na-eme gịnị emiri n'ahụ. N'ọba anyị nwa bụ ndị otu Kristi ka ọ dịara iji ekpere iji ukwe wee lie onye otu anyị n'ụzọ kwesịrị ekwesị. Amaghị etu m ga-esi wee kelebe ụlọ eche mgbe m bịa ebe a ọ bụ sọsọ mkpụrụ mmadụ ole na ole bụ ndị ga-abịa wee kidebu mgbanwe. So maka na anyị na-ebido 7 na anyị ebido rosary akpechi rosary anyị mgbe iji anụ na ọgọ sọsọ mmadụ orute maka na ọ na-ewebi iwe too much na Nnaemeka hapụrụ mana ndị tara ga n'abalị ọ bụ ndị nnukwu mmadụ ndị nnukwu mmadụ Fada Tony Nnachi onye isi Fada Ejike nwanne m nwoke a tara anyị dozi tebụl bifo na anyị abịa daalụ ndị kwaya 3-man kwaya daalụ Old Boys CIC na-ezinụlọ na-apụta biko ana m ayọ ndị bụ eze ndị ezinụlọ anyị